billionaire in pounds. The only billionaire in pounds. Ihe na-eme ebe a taa. Abụọ gwara ka e were lie otu a nsogbu adịa ilo ụbọchị nta ka achụ ụlọ were ichi ilo ọ bụ nna nwunye Confirm, confirm. Da dewo MC sef. Confirm. Eh? There's only one Igbo community. Dewo. Only one, only one, only one. Every other one Every other one is is counterfeit. Fake. Welcome, boss. Welcome. Hello. How are you? Hello. Okay, yeah, we can have it. Hey, how are you? Ibo wala, ọdún mama. Hello. Ọbụna nwunye otere kẹwàá wọlé. Òkè fúkọlẹ̀ ọ̀la ọmọ olú crusade ká lọ bẹ́. Ọmọ crusade ká lọ bẹ́ la. Oyi lọ sọ́wọ́. Ok, gbọ̀dọ̀ kẹ́ tó orí gbàlá. A sị otu ya lọ rẹ̀. Ìlọ ìlọ kí nara ala ala. Nọ, yóò ìgbà ndị be gị. Okay, hello. You're welcome. Hello. How are you? You're welcome. Hi. How are you? Good girl. Hi. Okay. Check 1, 2. Thank you so much. Thank you so much. Biko nụ, ndị be anyị ekenekwa m unu. Enwere ebe a na-ala Igbo. Biko, nwere ebe a na-ala Igbo. Enwe. Is there anybody here that does not understand Igbo? Raise your hand up. Chineke. You don't know Igbo? Irishago. I think I want you that. You don't hear Igbo, you. Don't hear Igbo. Don't you hear Igbo, you. Are you sure? Where are you from? I dare you now. I'm over there in Nigeria. Where are you? Abalesco, Abalesco. Where are you from? Eh? Nigeria. Where in Nigeria? I won't care who am I or my. You know where you're from? Yeah, I didn't move the school. Where are you from? Nigeria. Where in Nigeria? Hello, my brother. How are you? Ndewo nnọọ. Ka a sịrị gị n'ihu foto. Na nke pụtakwa apụta. Lụkọ ọrụ dị ka a gasị na ebi afọ gị. Nnọọ. I don't want very noisy. I don't want this one to be noisy. Please, if you come, you just enter and sit down. Onye bata ya nọrọ ọdụ o. Let's achọ ka eme ya ka ọ tọọ ụtọ. Don't mind the party shall no darling. It's gonna be fun. Trust me. Biko ndị na-awụ serious member, enwe ewu ndị ebe dị unu. Ịma na ewu serious member, ị ga-abanye ebe a ka oven. Then serious member will stay here. Please, if you happen to be here, put your hands together for yourself this evening. First of all, let me say a very big welcome. I can hear you everywhere today. What am Igbo community? So I can ask Igbo. I want to know Igbo. Igbo guests, if you are here, your neighbor, what was this man saying? They will explain to you. This place. Shift the strength. Warehouse, but I Ee, mana nwe ebe egburu aja na ama afụ ngwere. What I mean is, they won't greet you. They will know that you are one of us. Or whatever. Distinguished ladies and gentlemen, I gave you the Hello. In the next 5 minutes, the opening prayer. I'm the If you cameraman. look around here, you see our best DJ, not just for Igbo community. That DJ in the whole of South Wales, UK precisely, this guy is the best. One more time, put your hands together for DJ Dots. DJ Dot, don't worry, you marry my daughter. Oh, sorry, I don't forget, you're a grown man. You're a grown man. But we eh? Oh, DJ? You never marry. You know, my happiness will not do my hair. I saw her money. I'm gonna get her. She won't be having a good one. I'm gonna marry her. 1 million 1 hour. Because all the because I don't got a whole lot of the cow. Hello. All they would go to see would go to now. Let's have the arrangement now. I wouldn't want every member and they go have I tell me because ọ bụrụ na na-ebute oche bute n'oche once Sorry. mmadụ ebute oche na hall and na-eme mmemme. Once I start education officially, I wouldn't want anybody to be walking around. Biko, I thought that this party ọ ga-atọ ụtọ. Last year was very fun and this year got funner. Last year the fun, this year ga gịnị? Thank you very much. Oyibo, are you a British? One I like about this country, their language. But I like the last one. Their language is very nice. Your language is very British, very nice. Not a lovely language. Asun, you know what I'm saying? Very lovely. Do you, for example, now if you check what the way they call their things, the way they pronounce their thing, I be asking, for example, you want to pronounce water. Water. Pronounce it for me, let me hear. Say, can you call water in British? Water. Where will you be? Say, you're not British. Water. You're not British. I wear a British, I lie. Who is a British here? I wear British, I wear PC. Who is a British here? Who has been here for long? Pronounce, I want to hear that accent. Pronounce water. Water. Yeah. Then again, they now say clothes. Clothes. Pronounce it. Clothes. Yeah. Clothes. Now spell it. Clothes. C-L-O-T. So what happened to the T? Silent. Yes. Remove it now. Why are you putting such a silent there? You remove it. That's the problem. But I don't want to very sweet. Okay, it's fine. You are enjoying yourself. Ụmụaka eh. Asị ka itinye nwatakịrị n'obodo a kpọọ the police. Try ọsọ mmegide ya na Nigeria mmegide obodo a kpọọ police. Bata Nigeria. Mgbe a gafela bata Nigeria Lagos. From Lagos. Hello. Okay, n'etiti oge anyị chọrọ eme opening prayer. Ọ ga-amasị m ka eme opening prayer. Chibuko eji nge egwu egwu bidoro m this man. Bidoro m Chibuko biko. Ala ilo oye, ala ilo oye. Ala ya ọma m. Eh, omudo. Biko, I want us to do the opening prayer. N'etiti oge. Trust me, you're going to enjoy yourself tonight. Comedy wise, fun, musical interlude from DJ Dot. It's gonna be fun. If you look here, we have items. I get We have items here. All these things here, we are giving it out. Courtesy of Igbo community. Ilegana here. So if you are here, you are below 18 years, you are still a child, you win. So because I give opening prayer, need to go. I want somebody here that will do opening prayer for us. Opening prayer. Onye metere aka onye tere mmanụ etere gị mmanụ ọgwụ a tere nwunye mmanụ onye awụ ọcha onye awụ ọcha onye iwe onye ebe are you a British? Huh? Are you serious? You want to pray for us? Is that not to pray? Okay, so why not? I'm gonna pray for us, sir. Let's pray. Davido! Kedu. Olha. Love. Okay, Maka. Ekele gị. Now. Okay. Okay. Because after my official now, DJ, I want to bring the masquerade of this Igbo community. They are the masquerade. Please, if you are here and then outside, the schools of the Igbo community, the past schools, all the former schools. No, because no, actually, but I want to make them feel special because it's not easy. There are people who have contributed a lot, you know, in making this community here today. Because as I'm going to call them, all the past schools of Igbo community of Rose. Okay, Bakale Soku. Okay, me. You is so much. Okay, time. Jido. Euro Kubala. Chief Obum. Noma. Everybody could hear the good as Okay. I like it. Good evening. None. Thank you. We are always on board. Go live now on TikTok. TikTok. Go live on TikTok. Chidi, mo go live on Facebook and TikTok now. Enwere kwa mo internet ebe a now. Enwere m internet. Let's me eji ya phone me. I know no me get account now. ICW account so we take go live. You understand what I mean? Yeah. Yeah, now our account so we take go live. No be my account. Chair. Amakwa mo chọgodi chair na ihe ife ala mgbada ebe ahụ ma mụ ya afọ oche ebe a ka a na-ebute oche ka ọ bụ ka ife a na-eme ebe a onwe oke o nwere onye na-ajụ oche ka mmalụ ma nna a sị na oche na ebe a oche egudu ma ma ya ebute oche ebe ahụ. So, are they going to the next hall now? Chair, are they going to the next hall? The past ESCO of Igbo Community of Wales, biko, dịka ha na-abata ụnụ kọrọ nọ ha ka biko na ọ dịghị izi. Ihe a mee na-akwadokwa this association morally, financially, and otherwise. Yatala, biko nụ kọrọ nọ ha aka o dịka ha na-abịa DJ kụrụ ha ọmarịcha egwu. Ọyọ. Hey, how are you, my brother? Long time. How are you doing? How are you? Good, good, good. You are welcome. Hello, how are you? Ga-amasị m na ka anyị ghara mmemme a wee tinye nwa ya n'aka. Anyị ga-eme opening prayer. Like I said before, in case you are here, you don't understand, you have been invited and ị na-anụ Igbo, you don't understand Igbo language. Mind you, ọwụkwa afọ tomorrow. As I'm saying it now, put translator because I'm not gonna explain. Just be patient. Time for food. You can eat again now. Yeah, but I promise you, you're gonna enjoy the party. Whenever you see me on stage, just know no darling. I won't want no darling. And whenever you see me and this my man here on that deck, you know, when you're here, wish this handsome man, right? Single guy, you, very single, and no serious dates. DJ is taking his life. This guy, the guy puts all in life for this DJ. Whenever you see him on the stage, he's a good DJ. Trust me. That is why, because anybody that dedicates his time into this DJ business will not have a girlfriend. I think we always say, I'm a busy man. Have you seen DJ? Have you seen DJ? He's very busy, more than me. Thank you so much. I reason that time because out of every opening prayer, ọ ga-amasị m ka mkpọlite nna anyị ukwu ka o mere anyị opening prayer talking about Nze Felix. Nna anyị ukwu, ị ga-awara anyị ọjị n'oge ya ruo. Ee, ma biko ego m before achọrọ m ka ebe opening prayer ọ bụrụ na ọ masị gị n'obi nọ here. Chọọ ịmetụ gị mmanụ ọgwụ atụrụ onwe gị. Biko bịa so gị na opening prayer. Okay, now you put on prepare for. They will all rise for the opening prayer. Ka anyị kpere Chineke. N'afa Nna, Nwa na Mmụọ Nsọ. Eze onye nwe na Chineke, anyị ekele gị. Olisa bi n'eluigwe, ọbara na-akpọ n'ala. Ụmụ gị ndị bi na Wales agbakọtala bụ ndị Igbo n'ụbọchị taa iji kelee gị maka na idoro anyị bido na ọnwa mbụ n'arọ ruo n'ọnwa ikpeazụ. Anyị na-asị ka ekele niile dịrị gị n'ebe ọ dị ukwuu. Ise. Anyị nwere mmemme anyị na-eme n'ụbọchị taa tinye n'ọba aka gị, na-arịọ gị dibịa buru ụzọ bụrụ onye isi oche, kpere anyị azụ, chekwaba anyị ka anyị bịara bịa n'udo. Mgbe anyị ga-ala, anyị lakwazịa n'udo na-enweghị nsogbu ọbụla. Ise. Ihe anyị ga-eri, ihe anyị ga-aṅụ, ọ gaghị agwa anyị isi nke o ji asa anyị afọ. Ndị na-ese ego this year ka ọ na-agụ ka ha gbaa ịbụa. Nna, biko, before anyị na-esi ebe ala taa, ka anyị ga-eme ka anyị gbaa ịbụa pụta. Ise. Ndị na-achọkwanụ ọrụ ọ ga-abụ ha rụọ enweta akwụkwọ obodo dịka COS, Nna dị nsọ, ka ebe a gbara ụkwụ tata bụrụ ebe mmepe ụzọ nyere ndị ọ dị otu a n'aha Jizọs. Amen. Ndị na-agụ akwụkwọ, onye nwe na Chineke, mee ka akwụkwọ ha bịara ego ka a gụta ya n'udo n'aha Jizọs. Ise. Ego anyị bịara ịkpata n'obodo a, ka anyị kpata ya n'udo. Ọ na-abụ ebe ọbụla ndị Igbo batara, ọdịiche na-adị. Anyị bụ ndị Igbo abatago, anyị na-asị gị, Nna dị nsọ, mgbe e mee ihe ịrịba ama n'ebe anyị nọ dịka isi eme ebe ọbụla ndị Igbo nọ. Otu a. Anyị ji bụrụ ndị eji eme ọnụ, bụrụ ndị a na-eṅomi eṅomi, bụrụ ndị ọ na-agụ agụụ ka ndị ọzọ na na-agụ ndị ọzọ agụ ka dị ka anyị. Anyị na-arịọ gị chekwaba anyị. Ọbara bụ onye abịagbukwana ya Kwala mgbe ọ ga-alakwanụ. Ka mkpukpu ghara ifu ya. Ihe ndị a na ihe ndị ọzọ a chetara na kwuo ma anyị depụta kwuo ka anyị rịọ kwere ndị ga-emere anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ise. N'afọ Nna, Nwa na Mmụọ Nsọ. Amen. Use your right hand. This is not Western ceremony. Use your right hand. Yes. Okay. Susu. Na nwanne ebere gị kara aka. Thank you very much. Agaziere gị. Biko, nna anyị ukwu, enwere i kwuru about ndị bịara akwụkwọ na this country. Something you said about people that came to study. Jụkwa onwe gị eziokwu. Enwebere obodo anyị ga-aga akwụkwọ. Agara m school n'obodo a, I did my master in this country. My brother, na class, 3 months enweghị m na-aghọta. Abata fụ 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 fụ, do you understand? Si ya, "Yes sir," aghọtakwa ya na-akọ. Eh? The good thing is na enwere pass ya ada m. Ịghọtara? Ebe gị na-akọ, "You understand?" "Yes sir." Ebe quiz mgbe E. Ka si nwere ihe ama m. Very na aghọta. Na aga for ọtụtụ ndị na-ama na aga m event ihe a true life story. I think ma Nigeria na yes in Nigeria. Once you're in Nigeria, you're in Nigeria. Aga m event na London. Esi m ebe this ebe to this evening. Chief nwere rute there hotel ebe a lodge m nnọọ. I think ma this hotel in Nigeria bụ once you lodge in a hotel in Nigeria to thief towel with the family. It's not a joke. Towel with a waka. You know that kind of thing you enter, they will not tell you my bag is big, man of towel, very sexy towel, and white. That is the first time I'm seeing what I'm seeing red soap in a hotel. And actually this hotel is it owned by Babalawo? And the soap was half. All right, thank you so much. Right now, I want us to. I'm going to leave in the hands of DJ Dot for just 3 minutes. 3 minutes. Please, if you want to adjust yourself, adjust. If you want to greet some people, let's do what we call greeting. Only Chikele, we have the time now, 5 minutes. DJ will play music. Go round, you greet your friend, Merry Christmas. You tell them, "May hold Chime." Collect your phone number. Again, our phone number. Your now account number. Account number. No time only financial problem now. Chidi. Oh, Lord, how are you? Child, the only one that gives me food, free Nigerian food. Have a good neighbor. Chidi, now see that one Chidi to be. I'm talking about the good Chidi. That's the wife that gives me better abacha. Thank you. Huh? We can forever will be neighbor. If the actual now nobody lives. If you want to marry, marry good wife. If you marry ugly wife, you still pay the same bride price. So why not marry the one that is presentable? When your wife is beautiful, people can say, your friends, meet my wife, don't you know her? That's the language. When you get John John, if I never Okay, DJ, now I'm going to do the present this. DJ will play. Go around, feel free. If you want to meet anybody, greet for 5 minutes. Feel free. Exchange contacts. Play na account number. My own will. My number. Namo. Thank you. Hello, how are you, my friend? You okay? How are you? Five. High five, please. Come on, don't be shy. Good boy, good boy. How are you? How are you, my baby? Yeah, left side. No, no, no. Other back. No, yeah. Ndị be anyị, biko nụ, anyị ga-aga ọjị. Anyị ga-eme emume ọjị na, biko, ka ekpe ekpere ọjị. Ee, na-etupu oge, nze, ọ ga-amasị m ka ndị nyefee n'oge igwe eji ekwu okwu ka anyị mere anyị ihe dị n'ọjị. Afụ nze eziokwu. Ịma na ka o si agwụ. Akwado dike n'ike, eziokwu n'ike n'ihu na mmasị adị n'obi. Ọjị eze dị eze n'aka. Ee. Igbo kwe. Ee. Kwezuonụ. Ee, ọjị m ji n'aka m. Ọ gbara ọ gbara ship, gbaa plen, gbaa everything. Onye o tiri kpụkapụ ihe ọ na-adị gba anọ. Ịwa ya anọ ka ọ na-adị, nke ewesa abụọ. But anyị were na ya. Ọ bụ abụ onye isi ala. Anyị ghọtara. But anyị ga-eme, anyị na-eme ka ọ bụ omee otu a. Anyị kelee m Chineke. Ekele dịrị ndị isi ala m, ọchị okwu, ụmụ na ndị Naịjirịa niile. Ọ kara akara ndị Igbo maka ihe ndị Igbo na-enwe ka ọ na-adị, ọ na-apụ iche. Ọ nwere onye sị m Igbo ọ bụ "I govern before others." Onye ọzọ sped Igbo onye ọ ga-abụ "I govern before others." So Chineke anyị na-ayọ m, na-ekele m, na-asọpụrụ m dịka omume anyị ahụ anyị na-eme n'ala Igbo. Ebe ọbụla anyị nọ, anyị na-eti ihe, anyị tie ihe ụfọdụ otu ọ ga-afụ anyị ga-eme. So Chineke nna, Chineke nwa, Chineke mmụọ nsọ, ọ bụ ngọzi. Chineke gọziere anyị ọjị ka anyị taa ya, ka ọ dị anyị ndụ, onye anyị ahụike, nye anyị ịhụnanya, nye anyị ịkpata ihe, na-emekwa nka ala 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 anyị nọ ahụ, ala be anyị, ihe ọma ga-eru anyị aka, ruo ụmụ anyị, ruo ụmụ ụmụ anyị. Chineke, biko, anyị bụ ndị omenala jiri ike, so nye anyị ike ka anyị were na-eme ihe anyị na-emekwa. Anyị mee, anyị pasị ụwa ụmụ anyị, ha na-aga n'ihu. Otu So ọ anyị nọkwa na anyị ga-aga n'ụlọ ga-echedere ha ụlọ. Ị ghọtara ihe m kwuru nga? Anyị ghọtara. Anyị ghọtara n'ụlọ, so ha na-aga on. So Chineke anyị na-ayọ m, biko gọziere anyị ọja ka anyị taa ya, ka anyị nweta ogologo ndụ na ahụ isi ike, ọganihu, udo, ịhụnanya, amamihe. So ihe niile nke anyị na-ayọ Chineke mezuoro anyị ya. Anyị bịara abịa, ma nke ahụ anyị bịara abịa, anyị nwee expand plan. So ka Chineke gọzie mkpụrụ osisi nke anyị taa, ọzọ ọnụ ọzọ mkpụrụ obi, ihe niile ndị anyị kwere na ọ ga-emezuru anyị ha site na Jizọs Kraịst, amen. Afọ gị bịa ya. Nze, ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị gị na mma. Ee, biko, enwe ihe kwuru na group and I want to say it again. Let me explain what some of you don't understand. Ee, biko, ote a nọrọ ọjị now, m chọrọ ime ihe announce well before then. Biko, ee, ka m mee ihe announce. Biko, ewe n'iwe. Ile anya ihe anyị raffle ticket, enwe items anyị na-enye, that's mostly all Igbo food, and them and this country all dey very expensive. So now, for you to win this raffle ticket, one ticket is £1, but you have to buy roll like this, five. Check the number: 41, 42, 43, 45. You understand? You buy 5 or £1 5. So and these 5 tickets, you can win any of these, any of the items. You can win any of the items. Even if they call the first one you don't win, you can still win from the second one. But you have to buy 5 from it. Biko, I want to you now. Biko, aka m ka eme ka esi eme ya. Enwere onye Anambra here? Enwere Anambra here? Onye Anambra? Enwe? Bịa ka ị were ọjị unu. Ọ bụrụ na enwe onye Abia State nọ here? Abia State. Nọ n'ikwu. Nke a nwere gị nọ ya. Nsogbu adịghị. Nke ọzọ. Abia were ọjị. Imo State, enwere ndị Imo nọ here? Bịa were na ọjị. Ọjị ndị Imo State. Biko na-achọ mkpọtụ na this hall. Biko na-achọ mkpọtụ. Ihe a party ka anyị bịa. Awụ ya awụ warehouse. Imo State. Ị ga-ewe? Imo ewere ọjị. Bịa na steeti. Adịkọwa Anambra pụta. Ebonyi State. Anambra nọkwa ihe. Ebonyi, Anambra. Nwaanyị adịghị ọjị na Anambra. Olee nwoke onye Anambra? Nwoke onye Anambra. Ebonyi State. So ndị Ebonyi ajọ. Biko sọ ndị Ebonyi, ọ bụ na ndị Ebonyi na-eme travel o. Ebonyi ọ na ya? Ọ bụ Anambra were ogo ọchị ha. Akpọgo m Anambra, enwere Anambra nwoke na Anambra here. Nsogbu anọ. Akpọgo Imo, nke ndị ọzọ. Enugu. Chineke mụ na m abụọ ebe nna mato. Ke ndị ọwụ sorry ndị Enugu. Na m itolitere. Ọ ga-adị gị na mma. Enwego Ebonyi. Enwego Ebonyi. Okay, nke a nwere awụ tinye. Enwego ọjị. Ebe ga-emere ọjị. So enwere ego the whole Eastern State. Ọjị ọkụ ya? Delta wụ Eastern. Pụta ndị Igbo sha. Enwere Delta ọkụ ihe a? Delta. Ọ Delta Igbo is true. Delta. Ka wọle maka Port Harcourt. Igwe ọcha. Enwe. Ọ dị mma. Ngwa biko onye goro ọrụ ọjị now. Ọkụ ya? Ndị ọbara ya?